UGWUMBA. Afambo Ngada Amanda Obi. Abu Imo State, Idato South, local government area Umobo. Ebim na Lagos. Odema. Ehi na media arachapam. Asha work na Aba. Asha. Yes sir. Ugotu sikwo ya kagasi na ni wo shop ni dumota. Mana ihe na-eme na mada na-eme ihe onye ojeri nyo onye ho na-ezo ya ezo. Kwụsị m na-ezo ya ezo na asha work na Aba. Gịnị bunyere na asha work? Etu si bido asha work? Onye gbasara ọnọdụ family. Ịghọta. Mgbe ọ na-amụrụ ọtụtụ nwa na family mana nne na nna ejire ga eji azụ ụmụ ha otu aka ọ na-adị 15 years ago ka m bidoro ashawa. Yes. Mgbe mama anọghọzi ịghọta. So mụ na ụmụnne m amara ya ọtụtụ mụ na ụmụnne m bụ ihe nọ and aga m ele ụmụnne m anya gụrụ na-agụ enwe nke na-aga school ịghọta. So mama anọghọzi enweghị m na-akọsara. I don't have anybody to tell. I don't have uncle to talk to. I don't have any brother to talk to. So take am sibido. Need na zoom work na na go. Need take care of my younger ones. I did easy. My first time me here a friend of mine let me introduce to it. Man after me no here na so ye. Maybe ze otobazie moto. E ota. E mo no dey most people na work di na. Work nyekwana mo 2,000 naira that day. My friend for a short time. On your English also that day. But I don't have problem with it. I calculate 2,000. Some now when I'm doing now, I'm working like 4, 5 or 6. I'm working jigeri that day. So I'm that dinner. I'm working like ebe 5. Yes, that day 5. So I'm 2,000. I'm 3,000. So I'm 4,000. Eta. So I'm not going 1,500. 1,500. I'm busy. Who is he? That last one. Car will make me way. So I'm can't better offer. Can I name 1,500? Una pa buhe apa? Imana ụfọdụ bụ agwanye na batara ọfụrụ mgbe aha ụfọdụ bụ ha bịa ha were ọnụ ụtọ bịa iche na mmadụ na-ekwu okwu obuzi gị na akpa ka ha ga-eme achọ ka gị na wekọwa ọnụ lụwa ka mara na ịgba ashawo mana sị na ihe adị eme na akwụna na you have to fight and collect your money. That day I fight and collect my money maka na ọfụ m ezigbo ofu that day ọfụrụ m ezigbo ofu. Nya bụ ihe bụ ekpo gbagote obodo abụ Lagos. Mba mụ na nne m na ụmụnne m ji obodo a so nne m wee nwụzie. So we decided mo na akwụ ụgwọ na mụ na-efeed ha ọkwa mụ ọbụla ha na-aga school. We neche onwe gị anya si fine girl dị ka. Any man na-akpọ m fine girl. Sị m ịmalụ mma you're still beautiful. So I should do what others are doing to make money. I was like what others are doing. Onye ọbụla na-ere akịta mara na ịmara mma nwaanyị. Ezi ihe ọ ji bụ ọrụ ashawo ka bụ. Ihe mere o ji bụrụ ọrụ ashawo kara m mma. Onye ọ ga-abụ mme fast money apụta ọsịsọ. Ịghọta. Onye ọ ga-abụ mme nweta ego ka m si chọ take care of my bills because if I did not do it si ka ngaruwa ọrụ na ka ngaruwa ọrụ ka na-akwụ m ụgwọ ọ ma zuru m ihe m ga-eje take care of my younger ones and our feelings. So I have to, that's why I enter the street. Wetakwa ego n'ime ya ebe anyị na-ekwu easiest money onwekwa ihe imepụtara a na-akwụ anya maọbụ ihe ego imere dịka onye na-enweta ego everyday. Ịma na achọwa ya dị n'ụdị na ụdị ọ dịpendịrị onye begute gị enweghị much money na-enweta na ya ewe na nwetegoro na ya sef ya wee ga iji eri nri ọ nje azụ ụmụnne m na akwụkwọ am na azụ my siblings enwere m up to 4 siblings that still going to school so ọmụa na-azụ ha ebe a ka ego mmiri na ana enwe investment ọbụla megoro ịghọta and ya bi one room a mụ na-akwụ ụgwọ ya with my siblings anwa. Ụmụ ga na-achọghị abata na one room a? Mba, dị m ekwedu to my siblings so I'm going to school and coming back once to my university. Mana ha ma ihe na-arụ? Mba, ha ma ihe na-eme. Ihe ama bụ na ntị na-apụ emecha onye anyị ego. Ha ma na na-apụ every evening or in the morning at times m pụwa will not come back. So mana m bata m buru ihe bata ihe ha ga-eri for that day bata. Nkwe ndị ga-akwụrụ ụgwọ akwụkwọ nkwọrọ ụgwọ nkwe ndị ga-agụkwa their textbooks in school I pay. Nke nọkwa university kpọkwa m na phone chukwu ebe a send dala ya ego. Ihe pụtara na ha bụ ụzọ nta ata na ha ma ihe na-aga kama na ikekwara ha chọghị ịgwa. Also nke ntọrọ bụ ihe bịa na university other ones ka na secondary school and primary and secondary school. Yes. Ihe dịka ego ole ka a na-akwụ ụbọchị dịka mkpọ kata dịka ka anyị dị na kachifu n'ụtụtụ nke overnight ihe dịka ego ole ka o depend nwoke kpọọ m maka na m enwere m choice nye ọ na-eme ihe ọbụla ga-eme ka ego pụta atụ ọbụla dị na kpọọ m sịfadị ga-eme ego sharp ka m nọ ọ dịka ihe dịka ebe nwere ga-enye m 5,000 nwere ga-enye m 4 nwekwe ndị nwegoro bi mmadụ ga-enye gị 10,000 nwekwe ndị ga-asị gị na 2,000 ka ha ji biko sharp
I have to do it and collect the money. I'm after the money. Makana go. Because I go road and again when mom na go and mum na eri too much. Umaka na eri ajo ni ohia bi iwem. Ha na eri ni moku moku. Ihe na eri na aburo adoro mma. So I don't have any option. You will go with try. No more going back. It's no more to say I'm going to go look for work. Orum ga nru kata. Aga kom sharp money. You do Kanago. Ka by God grace. Ka is naka Chineke. Enwezi ma mo na ngeme. Chineke ote dim no otekwa na m dey be life m. Ye ma ba nwona anwu. Say Chineke kwela ka egbuo ma egbuo. E ba ka nku ma nwona anwu. Especially na ihe ọ na-apụtara me from the day. Nteto ra nkele Chukwu. But I'm for ezigbo mmadụ ga anọ m left from ya dị mma. He can take care of my younger ones and me. I married that person, but I continue my life. I My mother leave them for me and died, so I have to take care of them. Although I'm more man and but I don't have any option. I want any option, and I cannot leave them behind. I cannot leave them. So I am going to Hanwa. All the way I'm Mogaro when Nazu Wakam Sazua. Now we are going to talk about enjoyment well just can make the money when young for there and sugar there when I when sugar work up oh just come and me guy in that type by herself when MG when I enjoyment I want young fool in the mellow fowl. From fine girl, too beautiful. Wow, I like you. I like your shape. You get backyard. You like or you get you be lady. You know? You get fine eyes. I like your eye contact. I like the way you walk. And when you have man, I call just I had a new kuma. A new kuma can so you do kum. The quack baggy. It's the rook that baggy. No, when GM. Before I make on with you, come with that moment because my touchy go do now. It was already Jewish go from before. Now, anything with you. I can't just open my leg for you. Banana. It was already Jewish for. Let me get it that day. You want me name for June. Well, let's go. My girls even cause down. But I can't get for the year 2000, 5000. Eben from women, I may boom him for all area. I'm not eben from women. So, when some mangue, maybe no the him for and the condition for women. Gamagala, sharp, give me go take care of him, change. I mean, sort of my abuse. What come problem? Mother now commission anyway issue. It was short time, 2000, 5000. All one and I am going to daybreak. Like I said before, all depends on the meeting that day. All depends on who or get that day. When they are roach, when they are the break that break, how many one naira? She knows me. Nkaha guy, you got to pay again. If it's like we make sure, you make sure. No, go go angel. I bet that day we can get 10,000 or 15. Where you get 20. Nkaha isn't like a lechuku, so she make a let drag. The highest money you go pay out on a bit. 20,000. Now money. That day be the I forgot him had that day. I asked him to take only 20,000 every day. Every day 20,000 a day. I'm getting now okay 15. Depends. Since they get work 15 now every day 20,000. How big girl can be now? Become big girl. I want to go to marriage. Look at him. You do fall in love. Love. I'm a man about love. I never experienced love in my life. I did hear love for my ear. Love. I never okay after someone they say I love you. What can happen to me? I never even see him. Yeah, ma, hale ma nu kun le han like ba. Hale ma nu kun le han like ba. Hale ma nu kun le han like ba. I dem after your pocket and now I have to ukun. I want me like love in my life and I never experienced it. So bobo the boyfriend, boy mu or you working one man at that time. Ba. I am 500. They had big money that my boyfriend at that time 1,000 naira. Ba. Before my mother died. So when MG, I want me like love. So you never that time about the love coming. Oh, boy now on the team money every day on the team money every day. No me say I am 500. I don't like them here and I tell you who go better him ba who go better here before I should say even no poor. You want to make go travel to Lagos ah. Check I should separate there ya na fuzeg. After them all men are the same. One him one after all men. So in the good go na Chineke nyere m. I'm good to go and marry him. I'm going to wait time. I'm not where I told you want to get no mother man. No, you so much on them Musaram when you want to get me a man. No, I told them me at all. So what can I do? But if you marry me, you marry my siblings.
onwegoro etu isi zute dịka onye si bụ unu ụmụnna m yes oge otu ụmụnna m si nna akwụkwọ ya ụda onye mụ na gị ọkwa nwanne ọ sị na forget ihe nwanne mgbe ahụ otego si due to condition of the family enweghị onye ji m so ya feel that na ọ ga-eji m wee activate my family mgbe ahụ m sị na gị bụ nwanne o you not do anything ọ sị m mba na enweghị omi na ọ ga-enye m ego mgbe ahụ so ndị agwa gị onye onye ụmụnna m na ọ ga-enye m ego na m forget ya na ọ ga-enye m ihe na m chọrọ na ọ ga-enye m ya na bịa nso ga-enye m ndị mgbe ahụ na-emekọkwara ihe mgbe ahụ onye ụmụnna m na-emekọrọ ihe mgbe ahụ ngo ga-enye m 1,500 at times onye mmadụ ọ na-enye m everyday ma mgbe ọ na-agaziri ebe ahụ ọ na-enye m ya na ebe ahụ onye mgbe ọbụla so nkwụzi dasị na-agazi ebe ahụ mgbe ọbụla mechazi ebe a na-anwụọ so kwụsịzie onwere ihe na-atụ egwu kịta okwenye na-atụ m ụjọ tụ m gịnị ụjọ gịnị na-atụ okwenye na-atụ m egwu afụchago m niile so there's nothing new again afụgo m niile na-afụ nwezi nye bụ ihe ọfụrụ na ndụ m niile again ị na-ene anya na social media na-afụ ma ndị akọrọ ma ndị egwu enweghị etu o si emetụ ọchị ha chọrọ ka a tọrọ ha onye gbasara m na ha onye time ya ruru ya nwụọ na ha do I have any business with them? I don't have business with anything no ma time m ruo Chineke chere kpọrọ ya kpọrọ m gawa ịghọta I no dey fear anything no dey na-atụ m ụjọ na ndebe ya fọm ha my eyes there for my back obi mebi friend dị n'azụ nwere ihe na-atụ m egwu ebe ya fọm mụ awa Amanda after coming in on ụwa so there's nothing new in the set of man and God again so do that if I can know you want for chifotere m nwere like that ugboro ole ka i butegoro ọrịa ọtangara ebutegokwa m ọbụka aka na akọ ebutere m data mee ifu mgbe a na-akọ ebe Vivian na-akọ m ikpu ma zacha na-apụcha ma abụ hi amam ihe m ga-eme ma eyes mgbagakwa nwa na-ere agbọtara nke a yawa the woman say madam biko ana I have to open it for the woman say biko lee nnu m ahụ m abeg help me ana ma nwa ihe ka na-eme that day because heat na akwa m ebe ahụ we say biko madam help me with anya mmiri o dị na akọ m ọkọ ọ na-akọ m ọ na-atọ m enwe mgbe m ga-esef nweta bọtụrụ okwusi bọtụrụ na echi ebe ahụ na-echi ya dị na-akọ m na-ekwe ya nyogide the woman data nyogide the woman sị m nsogbu adị chaja m ego nwaanyị a nyogide m ọgwụ nyogide m agbụ ma nke a na-etete ma nke a na-akọ ma nke eji asa ahụ ma ncha black nwe ihe da woman na-enye m that time wee chaja m ego na gwa gị ihe a chajicha m ego ọ chajiri m sị enwe ndidi nwetacha onwe m na mma akwụ ya and the woman dị ezigbo mmadụ nwee ndidi nọ tizue m datin tijicha m ya mbidogoro rụọkwa ọrụ kwụọ ya the money ịghọta so that man na-emekọ ya last time wee fụzie m na-akpọ m hey fine girl sị ndụ gị niile nwekwa na nwa stop on my way to somewhere next time ọ kụsikwara m n'ụzọ amaghị ama m na ya nwa ka m na-emekọ ihe last time na ya the last person m na-emekọrọ ihe biri m datin uche chọrọ ịnwụ onye spend ego spendịrị ogo wee kọkọta m wee tegide broku ekogide m onye mkpọrọ kọrọgbago ka m na-anwụ mgbe aga m anwụzikwa ọzọ ha obi a dịsikwe n'azụ kịta ifuru obi ifuru ọ dị n'azụ enwere plan ị na-enwe retirement plan adị ama enwere etu o si daa ka ọ ga ọ bụrụ na ọ bụghị ọrịa I don't got any plan for now. I don't get any plan. Till here Jim no happen. I don't got any plan for now. I'm not planning to leave this job for now. I'm welcome me at all. I don't got my agenda for now. I'm not even thinking about that side. Until people me we chose the retirement plan. For now, I'm going nature to retire. All I can even make go. Can you make go just sustain no very well. On a go na ị ga-amụ nwa nke ọ na-agụkwa m agụrụ mana ngemekwa ngịnị ọ bụghị n'ike aka m ọ na-agụ m agụrụ ịmụta nwa kpọọ ya nke a bụ my own mana nke sị na nke m bụ nke m nke anyị bụ nke anyị enwe mgbe ọ ga-aworo mụrụ mana na-echewere ka ụmụnne m a tolitegodu maragodu ihe mara ihe ọ na-azi na this is bad this is good ma tụtụ mara ihe ha nwere ike chewezi echiche to have my own mana nkwezi nọ nke nwa m ka m na-efesi ma nụrụ ndị ma m ndị mụrụ nwa tọsa na-azụkwa nwa m ka old age Chineke na-azọ m ka ma ntụkwa Chineke na-azọ m onye m mitigoro before amụrọba ndị oshi ebe na-arọbụ ndị mmadụ na-arọbụ pepe na fon na so many things ka mere n'anya m o rute ọnụ m ha lecha mmanya sị m fine girl hafa sef some of them myself chọrọ m obere ego adị m shock that day eziokwu some of them n'ime ofe onye n'ime ha mechara sị m fine girl hafa pọpụta m one side yata sị m hafa na saku ọ chọrọ m obere ego na ya afụgo m ihe ike wee mana it did not affect me. Ogwe mgbe erepụ m mgbe oge na-eme ihe mbugharị ya when I was growing oge amụma anwụgo that time
So rape na ke rape chan we can wear this experience of now to enter ashawo. Eyota. And that experience of raping and not joke, the experience I cannot forget it in my life. And they rape me here, the man about topu. Out I'm the height when you hear about I'm the face. Eyota. And on our ballet. Now na ballet koji rape woman. Think we the minutes of that day. Minutes. Think we no think one. Think we no think one. And we didn't need to shout and not shout wrong. And we struggle for me to get out from that place. The man still hold me there and raped me. You know what I'm saying? Buff as a buff. Buff. And that's why 3 hours before I'm bleeding way back. No. Also 3 or 4 hours before I'm bleeding way back. I was to Roseba didn't say. And all I am affording with I'm Robert's a friend. Manegama. Eyota, man, I'm going him about dinner name. Mamma won't you she. You didn't give him all over each other. Nana. Ama mimi nizo shimi yana nkena arama mi hena aran chokwa na mema nka mkema ka nda after for that moment so ina ezo shi na ezuru nwe nka agbasara gi em na kuyo na mna ina mekora nwoke nye me ego ma ego aka nda after nwe ihe ozo nda after with you abeki gudere ba akwụkwọ only secondary school ka ngadebere secondary school ka ngara ngudo ọrụ ma that time ọrụ ashaba no baba bushike gbawa yek secondary school ka ngara ga university I want to ask you, Mary, I get that. All I can look at what you also told you. Orma can like a quarrel. I like a moroma. Orma him sharp money. Sharp money. Mamma would mother out for now. So there is a mother sigh. You would have never months ago, never because one more. Oh, if you have thought that I've started my own business, I will still be doing this work. Because in car, I will sharp something that will give me the name of my part time. She can't make a she can't make a shop. I'm going to shop. Or the kind of bugaboo or the cowboy no dictator, he will teach you. No. Mother take care of me and my siblings. They'll be petting me, pampering me. Make me to understand that I'm a wife and I'm a woman. I'm going to get them glasses, which them not call. I don't go stay. And can't get a pet, not pam, give me what I want as a woman. By God's grace, man. Because you have to on a that's a woman. So many men in the street. And when you also, you get them go bob now. You get me off, because I go use it outside. I want to go there me off, ma. Oh, come pour you. You get come me off, ma. Aye, you stop going outside and I find outside. You be whatever they go with them. Na babo on a bed. Mbana, you gonna in me. I'm she choke. We keep man every day. Wow, every day you can in here. Choke this week, 3 days after 3 days. 4 days. I try me and kai. Then I come here every day. So that my eyes will not go outside. And get me go. Only you come here town get one quishi. You know no kwaro onwe ya. Ya wona na ehi ma wona onuru ere adigo committed. And ogana akpọ na agasi umu obi na isi ewe. Hey, ofuma na ogana akpọ na apụ na meet people. Na anyem na racha aka. Mo se tego mri were. Attention my akpọ mpot. Eworo m full fish na me finish here. I'm attach you from outside. So if you cannot give me that the same thing, others are giving me outside. That means when here now, I'm not tapping kobi, not tapping issue, not tapping catfish, not tapping kuku, not tapping you want I'm to na tata. Because I like the man where. So you want I'm paragaka, name me, I told me no de ho. Because can I yopa. It's called mamma I have to come. I have just friend. Okuchara onyemego, garo nwe, mono man kwaro nwe. The mega book one name of onye na road all right now. Man kwekwa ka nwanne m me aka ka atara ha afọ asa adambo. That's why I'm sacrificing for them. Man kwedi Chineke man kwe ka m kwedi because owe ezigbo ihe owe ezigbo aha. Mana na eme na-ezo ka ha ghara ịma. Mana ha ma ihe na ga big outside. Ịghọta, ana m eme na-ezo for their own good. Akwụkwọ ya na m ga-ekwe ka ọ mata o. Man kwedi ka nwa m ọbụna. Ma nwanne m ọbụna rụọ ọrụ a na-arụ. Hey, chukwa man kwedi. Chukwa man kwedi aga m ekwekwa. Adema. De onne mrotara ya fagoso. Afa mbo nwa ada Amanda Obi. Oge ebe. Onye Imo State, Idato South. Onye na-eneghe anya n'ukwu. Ya wona ebu elu ukwu egbu. Onye na-eneghe anya n'ukwu na-enye anya n'akpa. Yes. Adema. Opuro brush igwe ajenga.